n'ụlọ mkpume ọgba nkịta na ọbịa ekwere okenye na-asa okenye jikwa n'eze ka elu ụmụazị anụ oke okenye na-asa oke ejikwa n'eze ka elu ụmụazị anụ oke iwelukwa eze ka elu ụmụazị anụ oke makwa na ịtagbogbo oke tigbo nekem sinsi ndanji ikpumaluo n'ụbụrụ anwụ na ribelọ n'aka onwegbe ọnụ ọzọ na-akpa na nkapụ ma karịa ịkpụkpa kpụwa okwu anya ọnụ mgbe ejegbo m igbo ọjọọlu ọgbakara ichie n'ọsọ nọ na-ebugbachi ụzọ anabighị n'ugbo adakụ nwa obodo aka ine n'anya ada ọkwa nwa nwaanyị je na ụka na nwoke n'anya ka ngwa nke ibe gboo ntị o nwere nwaanyị bụ ọdụ nwee nwaanyị bụ na nwoke m adakụ eturugbu ugo ti njeri isi imekwa na agụwalụ gị ka ichie si wee mụnyawụ nwa mbọsị amụrụ ada dị ọla mma na mmiri na-ezo na anwụ na-eke korikori lee n'anya ọgọ n'ọnwa pụta ibe adịo onye nwere Chineke o nwere ibe o ji ekwentị eme ka njụa nga jụa ekwentị na mgbala na-asọ mba narị akụrị aka onye ọzọ a na-akpọ Tigbo moto na-asụ si na-enyi ya ọkụkọ wee na-anara ọkụ moto na-asụ si na-enyi ya ọkụkọ wee na-anara ọkụ achụwa agụ kọla egwe na ọ na-eme ka obi sie ike ejiri nwa agụ achụ aja ebo ọgụ nwa agụ anada agba n'aba Tigbo okoloka nze na-ejewugo m okoloka nze adakụ nwa obodo akọ ibe dịghị mma dịkwachighị mma nna ya Chukwu kere ụwa mee ka ekele okpomaka mgbe otu ka o were ebube anyanwụ wee chechie gị nwa ada nwa obodo akọ maka gịnị n'ụwa dị ebitụla anyanwụ aka ada obodo makọ ada ọgbọ nwa pụta n'ibe adịo osisi pụtara ibe a na-adekpu udo ụgbọ amamibe ya gwaji m n'ori udomo na-ekwe anya ogodo udo nwaanyị mma na-akwa na-adị mma na-ata ọnwa anwa tụkwuru na-ata ata jụrụ ya ajụjụ n'ike ọnwa jụ anya n'ọgụ odumodu na-egbu agụ mana agụgụ chụpụrụ ọdụm ebe obi agbọrịbe enu ngwere adaba enu egbo imekwa na afụke malụ mgbọ na-agụ agbọghị ya imekwa na ọgụgụ chaziri onwe ya egbe na-agwara agwa wee sie nwunye ọkụkọ oje ka oyi akwa ime ọma ihe ntọntọ akwa egbu oyom na ụmụ mmụọ na ọbara ya na-adị ntọntọ egwu oke ọgba na ụmụ mmụọ ọbara ya ma chie mmụọ Tigbo amaka alụsị agara na aka na aba ọka eji ebi ya egbo ori udom ebere ebe ekpukwe ogori nne nwaanyị bụ ori ọnwụla ajadue ori udom eze nwaanyị agụrụ nwaanyị gba ngada asadi ogwu nwaanyị obe ntutu chakwadụ uru mmọnwụ eju ebe n'ebe otu urie m ụmụ orumo mmụọ nje ka ọwa ogori n'ụbọchị eru eribe mmụọ nganga ori udo jide agwọ ọnụ jide agwọ agwọ eji n'ogwurugwu na-atakwa alụ nganga bugwo m ma onye akwana m oriwudo m egbo si achọzi na ọ na-edo n'enu adaekwute ọ na-edo n'enu sichọ nwoke na ana na nwoke dị n'obi ịmanụ nwoke ime adobie Tigbo ịmanụ aka na-eyi egwu ngwu ma anyị ka anyụrụ iwere anyị ka iji bụ ọchị bụ ụkpaka iji ya na ntụntụkwe na eze ihu mma anyụọla onwe nkọ imekwa na omenala emepụghị oburu ibu ọgbọ imekwa na alụsị enwelọ ngene na ori na-ezu na abịa ngọ na-enu ichi anya ibe agba n'aka ejide na-enyo nyanwụ
inechara ichie anya ọ dịghị ka onye ha wee bezo eme ebe o jebelu nwoke m ichie na ọ na-anọsie ike ọ na-ebe anwa nọrụ n'oche ndị eze guzoro ma na-ekwu okwu Chukwu ọnwụ n'ịmalụ nna gị obi ichie nwoke m ichie anadewu ikpeazụ ichie nwere ike iwu ikpeazụ ọ bụ onye izizi ọ bụrụ onye ịbụọ na-eme anya ka m gwaga ibe na ichie na ọfụma mana ibe gwara m gwa gị gị dịkwa chọọ na gị na ụmụnne gị ga-edị n'udo ịgbarụgbọela ya esi m obodo ka ọ dị mma enye ndị aka nri tinye ndị aka ekpe rugo enye ndị mgbago tinye ndị mgbada nwoke ma erizuo ụmụ ya na nekwe m anya Chigbo neke m anya nkata ọrụ ụzụ wee tọọ dibịa na dibịa wee ọdụdụ nwa mana nsị a na-agba agba ga-esi n'ike apụta nwoke m ịma na o jie na agụ nwa ma jide nwa mmiri o lile akpekpuru nkịta ịma na origbo ọkala nsị Chigbo ị na-agba egbo ntị echigbo n'ọlụ dị nwa m egbo abadebe ogori ọbara ma na ọnwụ dị n'ime ndị eto obi ọgwa ndị mmiri ọbara ọla ji wụrụ ọgwụ agwọ na agbọ ada okologo nze zekwelu ndị osobu n'ori na amaosu nwanne agwa ọgụgọ dị na ngidi ya gwa m nke nwoke ọjọ ugo oge na dị na nkịta ọchịkere ibe a na-eme ọkpụ ịma na na-abịa ugwu Chukwu na-atọ ka mmadụ ji abịa ụwa kwanne Chukwu nna Chukwu nwa na Chukwu mmụọ nsọ ọkpụ wee tọrọ ime obodo ngọzi na okwu Chukwu Chigbo na-anya n'okwu dị n'ọnụ Chigbo okwe Chukwu nna wee bụrụ ndị ichie ebe nna go Chigbo Chukwu nwa wee bụrụ onye ụwa gị nwoke m Chigbo Chukwu mmụọ nsọ wee bụrụ Chukwu ndị ikwu nne gị ọkwa ọgwụgwọ na-atọ ite esiri n'ọkụ ịma na dibịa oke ọnụ anọrọ na-agbanwụrụ ekperime maba Chigbo ị na-agba ege ntị ka ndụ ọ ga-ajụjụ o nwere ibe Jesu merụ na akarị ịtọ mgbe a mụrụ ọgwọ ndị ezi ịtọ ji ezitie